go ahead. Odema ekele m onye ukwu kele onye nta asị m ka onye ya zelu anyị abatago kpọmkwem n'oge okwu akpụ n'ọnụ oge ahụ anyị na-eji anọkọ wee gbawa okwu agba ọkachasị ka o si gbasata anyị n'ala Igbo nke taa ga-adị ka ọ ga-esi adị ọ ga-adị kpọkpọ dị ụtọ ya bụ hapụ ya n'akara 100.9 n'ụmụnna Solid FM na anyị na-eti eti. Abụ m Chizzy Ani Ajibọ na ebe a Izuchukwu Ekwueke na ebe a n'oge na-adịghị anya Amechi Ugwuele ga-abata ka anyị wee mebe ya gbapụ ọsọ ozugbo wee kpaba isiokwu anyị nke ụbọchị tata bụ ọchịchị n'obodo Enugu ịghọ ọkwa onyeisi ọchịchị obodo Enugu ịghọ ọkwa ọchịchị onyeisi obodo Enugu ya ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ka esi ahọ ya abụ m Chizzy Ani. Icheta na kemgbe ekepụtara Enugu agụba ndị chigoro na obodo Enugu ha luo na ihe dịka 8 kemgbe ebu ụzọ rii onye mbụ chịrị Enugu n'afọ 1990 bụ Herbert Eze. O bidoro n'ọnwa Ọgọst wee chigide wee lue na Jenụwarị n'afọ 1992. Ọ bụ onye ọchịagha, ọ bụ onye agha. Ozigbo ya na ya apụ o kwesịrị eze wod wee bata n'ọchịchị site na Jenụwarị n'afọ 1992 wee rue na Nọvemba ya bụ ọnwa nke 11 afọ 1992. Ọ bụ onye nkịtị. O si n'otu ndọrọndọrọ ọchịchị NRC wee chịa oge ahụ. Ọ na-apụ Temi Ejo wee bido chịba na mkpụrụ ụbọchị o bidoro na afọ 1993 wee chigide wee rue n'afọ 1994. Ọ kwụ ya acha ya, ọ bụ onye agha. Yawa na-apụ Sule Aman wee bido n'Ọgọst wee chịrị ya bụ na Ọgọst afọ 1996. Ọ chịrị wee ruo n'afọ 1998. Ọ kwụ ya ọchịagha. Yawa na-apụ Adewumi Agbaje bido n'afọ 1998 wee ruo n'afọ 1999. Ọ kwụ ya ọchịagha. Oge ahụ ndị agha bụ ndị na-achịsịa wee batazia na oge ndị nkịtị ndị na-abụghị ndị agha. N'afọ nke a bidoro na ọnwa 29. O bidoro na mkpụrụ ụbọchị 29 n'ọnwa Mee afọ 1999. Ọ bụ Chimaroke Nnamani bụ ihe chịrị bidoro oge a wee chigide wee rue n'ọnwa Mee afọ 2007. O si n'otu ndọrọndọrọ ọchịchị nke PDP wee chịa
ebe anyị na-eje ka anyị batara ọ bụ n'oge a ka a kpara nkata wee kwuo ka a ga-esi wee na-ebugharị ọchịchị n'obodo Enugu. Icheta na ekere ogbe Enugu ogbe atọ, ndị ọwụwa anyanwụ Enugu, ndị ndịda na ndị ugwu. Otu a ka esi kewasịa ha, mana ndị ọwụwa anyanwụ bụ ụzọ chịa nke Chimaroke chịrị. Ọ na-achịcha ozigbo ozigbo dịka esi kpaa ya dịka nkata. Ndị ndịda anyanwụ bụ Enugu West wee chịbazie nke ọ bụ Sullivan Chime bidoro n'afọ 2007 wee chigide wee ruo n'afọ 2015, ya bụ 2015. O si na otu ndọrọ ndọrọ ọchịchị PDP. Ọ chigidere wee ruo na aka gburugburu bụ onye na-achị ugbu a, ya bụ Ifeanyi Ugwuanyi. Ifeanyi Ugwuanyi si na ogbe ka esi kewaa Enugu North. O wee chigide ka na-achị kemgbe Sullivan pụrụ, maka na akpali ya akpa. Ọ bụ ka esi kpaa ya, si na onye achigide onye achịrụ onye achịa, ndị ogbe achịa, ha ewepụtara ndị mmadụ na-ewepụta onye ndị ọzọ achịa, wee were ya wee na-achị. Mana ihe anyị ji welite okwu a bụ na dịka o si ka esi kpaa ya, ọ na-aga otu aha n'udo, agbaghị ya anaghị agba ya n'oge a. Mana ọ dịzi ka ọ bịara ugbu a sị ebe ọ bụ na ogbe niile ahụ ekwekọrịtara na ha ga na-eweta ndị mmadụ ga na-achị Enugu, akwado ha achị Enugu, na ebe ọ bụ na achịsịala, na ọ ga-aka mma ka ụfọdụ na-asịzi n'ebe ọ bụ na ọgwụla, na ọ bụzi oge onye kwuo uche ya, onye ọbụla wetabazie mmadụ ndị meriri si cheba. Ụfọdụ si mba na ebe ebido bụrụ na ọwụwa anyanwụ, na mpaghara ọwụwa anyanwụ Enugu dịka esi kewaa ya, na ebe ọ kwụsịrị ugbu a, sisikwa ebe ahụ bido, ya bụ Enugu North, sisikwa ebe ahụ bido gbadabazikwa. Ụfọdụ si mba na ekwuola ya ebe ọ sọrọ onye, ebe ọ sọ kesị hapụzie ihe ya kpara akpa, ka onye ọbụla gbaa mbọ na ọ bụrụzi ikewa, na ọ bụ onye ama na ọya ga-achị ugbu a. Ndị mmadụ kwekọrịta na ọha wa bụ ihe ga-achị, na onye a bụ ihe ga-eweta onye ga-achị, ma ọ bụ na onye a na ọchịba na ihe ga-adị mma, na o tozu, na onye tozuru etozu ka a chọrọ, na ya bụ ihe a na-ekuzi. Ụfọdụ si mba, si jekwa bido ebe ahụ ebidoro, na ebe ọ bụ na ekwekọrịtara na si bido na kemgbe a na-eme ya, na ọ na-agasịrịrị walele, si jekwa bido na Enugu East weta mmadụ ka ọ bụrụ ya achị. Ụfọdụ si mba, si jekwa bido na Enugu West weta mmadụ. Ụfọdụ si mba, ebe na gburugburu chịsịa, ya bụ aka na-achị obodo Enugu, Bruce Ifeanyi Ugwuanyi si Enugu North, na ọ chịsịa si bidokwa ebe a, ụnụma na ọ ga-achịgide wee ruo n'afọ 2023. Oge ahụ a ga-aha ọkwa ọzọ. Ụfọdụ na-asị ya biko si yọọ ya ka ọ pịa aka ka ọ bụrụ ọchị obodo Enugu ugbu a bụ Ifeanyi Ugwuanyi, ka aha ya ka ọ pịa aka weta onye ga-achị, ka esikwa na Enugu North bido. Ma ọ bụ ụfọdụ si mba na ebe aka na ndị kwe na ndị ekwe apụtawago, mana n'oge mbụ ọ dịghị otu a. Ndị ga-atinye ọnụ n'okwu bụ Izuchukwu Ekwe, ka ọ nọ ebe a, Amechi Ugwuele nọ ya chimchim. Biko kene ndị Igbo. Igbo mma mmanụ. Igbo ekene m n'ụlọ daalụ. Ma Amechi, ka anyị bido na ebe ịnọ. Ịnụra ka esi bido kemgbe ekepụtara Enugu, agụba ndị chere ha lụgo 8, mana agụnyere ma ndị agha oge ndị agha na-achị. Mana ka ọ batara n'aka ndị nkịtị, ọ bụ ekeziri ogbe mpaghara 3, ekeziri Enugu mpaghara 3: Enugu East, Enugu West na Enugu North. Wee na-asị na otu a ka ya ga-esi wee na-acha ka udo wee chaa.
ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ, mana ụfọdụ osisi na ha ekwetarozi na ụdị ahụ. Kedu echiche nke gị? Chiziana daalụ na ndị na-ege anyị ntị mma mmanụ. Ịma na ihe gbasara ndọrọ ndọrọ bụ onye ọbụla na-achọ oge si wetere ya mma. Maka na a sịrị na na-apụta dịka a na-azọ ihe azụ, onye ọbụla pụta kwuo ka o si wee chọọ ka o si wee dịrị ya. Na ọ bụrụ na ihe ọ masịrị gị ije ịpụta kwuo, ọ bụrụ na ịzụpụtara ka iwu si wee chọọ ijewe, anyị ma ihe iwu kwuru na nka. Mana ọ bịazi ọ pụtazịa ka ọ ga-abụzi tigbuo zọgbuo. Ụfọdụ nwere ike na ikike dịka n'ihi na ha nwere ego na a maara mmadụ na ha na-apụ ụzọ ije, mana ha bịa were maka ihe niile ha nwere wee na-akpagbu ndị epere mpe. Ụfọdụ mpaghara nwere mmadụ wee gbaa n'ọtụtụ, ụfọdụ mpaghara enwere mmadụ ka ndị ọzọ si wee nwee, enwere ọnụ na-ekwuru ha. Mana ahịa bụ ihe dị iru ọha obodo, a sị na ọ ga-akakwanụ mma oru onye oru ibe ya, na oru onye oru ibe ya. Na ndị Igbo si na ọchịchị dịka na oriri zuru oke na iwe ọnụmana. Mana o nwere ihe na-egbu ọnụma dịka etu ndị Igbo si ha eti mkpu ebe akwa na a na-agụcha ha na a na-akpacha ha n'ụsọ. Maka na ndị be anyị si na agụpụ nwoke n'ihe ọ dị na ya ọgụ esu. Ị na-oke na-ekwu kemgbe a bịara na ihe demokrasi a na 1999 ewee bido ya, ewere ya na ndị a bidoro ya na ha ejego. Maka ha bịara ịma na Enugu dịbụ na Anambra ochie, abịa kewepụta ya na Ebonyi, ekewepụta Enugu, hazie Enugu na Ebonyi. Mgbe anwa enwe mpaghara ịtọ, ekepụkwa Ebonyi, abịa hazikwa Enugu sọsọ ya, onwe mpaghara ịtọ, wee nwee Enugu north, nwee Enugu east, nwee Enugu west. Ndị west bụ ndị akụkụ Udi na ndị Ọgwụ, ndị north bụ ndị Nsụka, ndị east bụ ndị Nkanụ na ndị isi ụzọ. Etu a ka esi wee kee ya, ewee si na ebe ọ bụ na ndị west ebidogo, ndị west ndị buru ụzọ wee jee, ewee si na ebe ndị west bidogoro, ndị bụ ụzọ jee ndị east na ebe ndị east ya ndị be Chimaroke, ndị Nkanụ na ebe ndị east bidogoro. Maka o bidoro na okwu Chimaroke na ka e werezie ya na ndị ọzọ ga-ejezi na afọrọ mmadụ na-abụ na ndị ọzọ eje na ndị a na nke fọrọ eje anachikwa azụ ịtọ ka ọ na-aga. Ihe a akwụsịnata tigbuo zọgbuo, amara na etu ndị a jewere na ndị ọzọ ga-eje. Ndị ndọrọ ndọrọ ọzọ dị ọbụla chọrọ iwepụta mmadụ na wepụta mmadụ ebe a, o nwero ndị mpaghara enwero ndị ọnụ na-eru n'okwu dịka na ha tozuru ije ha ahụ. Ndị isi wee jecha n'ụdị nke Chimaroke, wee na Chimaroke bụ gọvanọ ka esi eme ya, wee nye aka wee hazie ọganiru dịka si na ụdị iwepụta na onye a nwee ike ije. O nwere onye kwuru okwu etu a ka esi wee mee ya. Maka na mgbago etiti obodo Naijiria, Obasanjo wepụtakwara onye nochiri ya. Ịnanị ya na-agwa gị maka na asị na nkụ dị na mba na-eyere mba nri. O wee bụrụ etu a ka ndị ba si wee hazie ya. Chimaroke ejecha nye Sullivan si west ya Udi na Ọgwụ. O wee jecha ọkwa Chimaroke wepụta Sullivan wee jecha wee wepụta wee maa na ndị o ruru bụ ndị north, wee je na north wee wepụta ugwu anyị. Ma ndị ọzọ na-achịkwa na-adọkwa ndọrọ ndọrọ a dịka APC jekwara na north wee wepụta mmadụ. Ndị zọrọ ya na north mgbe ahụ bụ Ayọgeze na Harrison Ogara. Ị na-aghọta? N'agbanyeghị na ha nwere dịka n'ime be ha etu o si wee na-esere ha okwu,
mana ndị pati ha ma na etu esi wee hazie ya na onye ọbụla hapụrụ Enugu North wee jewe ebe ọzọ na-ebute mkpasa ị na-anụ emecha ugwu anyị na ndị a wee dọọ ha wee zọọ ya ezigbo ọzụzọ ugwu anyị apụrụ ya o wee jewe kịta onye ọbụla ma na-ejezugo na etu a nọọ ịgba okirikiri etu a ọ na-aga ka elekere ọ bụrụ ọ gagide iru ọ gawa azụ ihe eji wee sị ka ọ na-aga etu a bụ ka ihe niile bụ ihe ọgbaghara ya na ya na-ayị ka o benatatụ kịta ọ bụrụ na nwa amadi ya bụ ugwu anyị nọkịta wee jechaa etu o si wee kwesị ịbụ bụ na etu o si kwesị ịdị bụ na ọ ga-anachi azụ ebe ahụ o si wee bido ha rukwe na be ha ị na-anụ ya na-agwa gị ha ma ka ha si wee na-eke ọkwa maka ọkwa ihe ha mere na ndị ọnụ ada eru n'okwu na-enwetatụ ihe na demokrasi a ọkwa sị na demokrasi ka ọchịchị onye ọbụla maka onye ọbụla n'aka onye ọbụla kedu ka ọ ga-esi wee dị n'aka onye ọbụla wee bụrụ maka onye ọbụla wee bụrụ nke onye ọbụla na ọ bụrụ na emeri ya na haziri ya ka o ruo onye oru nwanne ya onye ma mere etu o si wee gagharịa ka o bidokwa ebe ọ gabụrụ maka na ọ bụrụ na anyị na ebe a na-eke ihe iwere mwere odogwu ewere izu ewere ọ na-echitekwa ebe ị nọ ọzọ isi ka m ebidokwa n'aka onye jere ikpeazụ ọ na-egosi na onye a ga-ewe ịbụọ tupu ndị ibe ya ewere mana anyị ka ọ gawa etu o kwesịrị ịga n'ụdị oge n'ụdị amara ka ga-esiri space ị mara na nọọ ka ọ gawa ka elekere ọ dị ka a gasị na ị wetara elekere klọk ọ gagide ọkwụọ 12 ọ gagide kwụọ 12 24 hours isi anya nachiwekwa azụ n'aka ekpe ebe o si wee bịa ọ bụrụ etu anwa izu ụfọdụ na-ekwu na otu ọ dị na ọ na-egbochi ndị tozuru etozu ịpụta na dịka ịfụ ka mechizikwo na ewere ebe na-ewe ndị tozugasịrị n'Enugu dị iche iche ụfọdụ wee na-asị na ọ ka mmasị hapụ ihe a ndị niile tozupụtaba ka ọ bụrụ ndị obodo jikọrọ ndị Enugu niile jikọ aka ha pụta onye kachasị tozuo onye ha kwere na ọya kachasị tozuo ịma o nwere ihe alọtara ha sị na ndọrọ ndọrọ ọchịchị ọ bụ nyere ọchịchị ihe ọ pụtara bụ na ndọrọ ndọrọ ọchịchị bụ na onye ọbụla tozuru rụpụta ndị obodo ahụpụta ya ịma na ya jiri ka obodo anyị Naijiria ọdịka emere bụ na ọ na-abụ onye chicha asị na ọka enye onye ọzọ a na-enye onye ọzọ ahụ na ihe ọ pụtara bụ na ndị tozuru etozu maka na maka onwe anyị na-echefu ọbọsọ na bụ ofu onye ka enwere mmadụ apụtaga gụọ na enwere Enugu East Enugu West Enugu ndị ọgwụ onwe ya na-akpọgorịta ọgwụ ndị greta ọgwụ na-eti mkpu na ọchịrị ebefa ndị n'ike na-asị na ọchịchị elubebe ha a na-asị ekere na zon n'ogbe ebe ka ha dabara ndị ọgwụ na ndị anyị kpọgasara ha ọkwa ha dabara na west anọchite ha wepụtara ofu onye ha pịara aka wepụta ofu onye ma chọpụta na ya ị na-eme dada zon abịakwa na dada zon a ka nwere ndị kasị ike ọ ga-abụ chaba ịghọta ewere chepụta mgbe nnukwu nọ na ya mere na-ejisi ka ọ na-agagharị achọmebịa ka ndị ka aka ghara mgbe nnukwu na Anambra nọkọrọ ọnụ na-enwe gọvanọ onwe gọvanọ si Anambra onwe onye ọbụla si na gọvanọ na-abụ ewepụtara mgbe abụ ndị Enugu eji m obodo na sisi ono ife anyị n'anya mgbe ahụ bụ na ife ha ga-eme ịgwa nke bụ eziokwu onwebeghị gọvanọ arọpụta na Anambra maọbụ n'Enugu mmegoro ihe ji nwa obodo mmerụ mgbe ọ rọpụtara ife ọ dị mma si tụmụnwa ekwenyere m na ọchịchị na ọ gazugo olugo mgbe a ga-apụta ndị chọrọ eche obodo Enugu ha pụta ndị obodo onye mara onye bụ na ọkasị mma arọpụta ife ọ na-aba asị na kenye zo na na-ekwukọta asị na egwu na Chimaroke wepụtara onye ka wepụta onye asụka na onye a ga-ewepụta onye ọ bụrụ ya na ọ bụrụ ya mgbe obodo na-aga n'iru ine mba ndị ọzọ anya ndị Amerịka ka mechapụrụ ntụnye aka ịfụ na nwa mmadụ na-aba pụtara ha kwuo ihe na ya ga-emere obodo
ka bụzi ya na-emere obodo ndị obodo wee sị oke nke ikwuru na nkonye a kwuru dị mma nkonye mana na akatụ n'onye a na emeke na akọpụta onye a na ife na ife na abụ atụ na apụta na ka akọpụta asị na n'ọdịzo na mpaghara na bụ ife ga-aganụ ife na atụnyekwa na mpaghara ahụ onye ihe ọpụtara bụ na onye ọbụla ewepụtara ndị obodo akwado ya onwere chọrọ ịma ma onye ahụ mee m na ma onye ahụ ọma ịgwa nke mgbe Anambra onwe ihe mere Anambra na ngechiri Anambra nke bụ onye Anambra Central achịcha ya Peter Obi bịachi Anambra bụrụ Anambra Central anyị etigbuo onwe anyị gbuo onwe anyị ife a bụ ihe a na-ene anya bụ kedu ife onye ga-emepụta oge agago mgbe na-aga na-ekwu na onye asị na mpaghara naanị Naijiria na ma asị na okenye ndị ugwu ka e nyere ndị ugwu na ka ekimi n'anya dị anyị tata ihe a na-asị na ihe a bụ iji mee ka ọgba aghara dị ka onwe jikọ ọgba aghara ime njikwa gị na ife a na-ene anya bụ onwe national competency ife a na-ene anya bụ onye ga-abụ ọbanye maka na onwe na-agwa ndị mmadụ na obi ekwu na ndị niile banye ndị akara aka adịmasị na ha etozuru mana ama na ọbụna apịwara aka ọfụma a ga-afụ onye tozuru ka ndị nọ nọ kedu ndị ahụ a na-apị aka isi na ọ bụrụ na apịwara aka ọfụma kedu onye ahụ ga-apị aka kedu ihe ndị obodo pị aka kedu ndị bụ ndị obodo ị na-ekwu Amerịka ọsọsọ naanị ọchịchị ka ị ga-ekwuwe maka Amerịka kwuwe maka etu ndị si wee dị na Amerịka etu ndị ha si ekporiwa ndụ ahụ ọfụma cheru ị na-atụ aka na Amerịka ndị ọchịchị wee mee ife na-eme ihe ị na-ekwuzi ya ka a ga-asị na emechaa ihe a na-ada atụli aka ihe a na-ekwu bụ na asị na ọ bụ na asị onye ọbụla banye n'ọgbọ gbawa egwu ị mara na gidigidi ga-akarị nọ na asị ka eke ya eke maka na anyị ma na ndị dị mmadụ ebe ọbụla ị na-achọ ịgwa m bụ na etu esi achị Naijiria kịta na onwere onye ugwu nwee ike ime ọfụma karịa ndị na-achị kịta onye ka ị na-achọ ịgwa m ihe a na-ekwu bụ na ọ bụrụ na pati niile ọkwa Atiku pụtara n'ugwu ọkwa Buhari pụtara n'ugwu emechaa Buhari ewere ọchịchị ị maka ọka esi dị na ọ bụrụ na Atiku were ya onwero ndị enwere ezigbo onye ga-achịwu ndị ọzọ pụtara obodo dị iche onwe ndị ọzọ mana ọ bụrụ dịka ịma na ihe a ọ bụrụ dịka na iwu na-apụta nọọ nghọta ka ihe wee benata ụka akpara akpa isi ka eji ekwu akpazi ya bụ ihe na-ekwu bụ na ọ na-ekwu ka a ga-asị na ihe a mechibidoro ituli aka mba ọ na-asị etu o si wee oyinunugo ịmakwa na ị na-asị mgbe ono na mgbe ji nwe obodo ịmakwa etu esi egbu mmadụ mgbe ahụ mgbe ono na ji nwe obodo na-azị n'agbanyeghị ha bụ ndị Enugu ịmaka esi egbu mmadụ nwa mana kịta ihe na-abawanye ihe na-adị mma a na-enwe ka esi emechapụtazi ihe kịta a na-enwe progress kịtazi na anọ na nghọta maka na iwu eticha iwu ọkwa mmadụ na-eti iwu ọ bụrụ iwu ka a na-etiri mmadụ na mmadụ ka a na-eti iwu na iwu etiri na mmadụ si ka anyị hazie ya ya bụ na ndị a jee oru ndị ebe a oru ndị ebe a oru ndị ebe a ọ dị mma ka izu wee zaghachi gị na ajụjụ a chọrọ ịjụ a ga-atinyekwa ya ọnụ ụfọdụ na-asị na dịka o si dị ugbu a na ọ na-agba onye banye ọzọba sọsọ nke ya n'oge Chimaroke banyere na ọ dị ka ọsọsọ ndị Nkanụ na-agba ka yawa mere maka na abịa oge Chimaroke nọ ụmụ ọtụtụ ihe dị n'Enugu uburu na agba anyị ọ dịkwa ugbu a asịkwa na gburugburu na ebe ọ na-emekarị ihe bụ na Nsụka otu aka ka a na-ekwu maka Sullivan dịka yawa Izuchukwu si ekwu ị chere na emebe ya otu a na ọ bụrụ mmegbu ọka ọ dị mma ka ọ mmegbu ga ngwa gị ọ bụrụ dịka nọọ na-ahapụrụ etu a Izu si wee na-ekwu ya onye ikwugonye ya na onye ọbụla na-achị ọwọchibe be nke ya ọ bụrụ na a hapụrụ ya onye zọta ya zọrọ etu a ọ na-abụ onye chiwa oje hazibe nke ya ndị aka adịrọ o nwere onye ga-afụ ha anya ka anyị were ya nọ naanị Chimaroke
nọ naanị ndị Enugu West East ka aka dị kemgbe anwa Chimaroke achịcha onye Enugu East ọzọ ewere ya ihe niile asị na Chimaroke mere na East onye East emewekwa ọzọ ebe ahụ ọchịchakwa azọwakwa ya mebi onye East ewerukwa ya na asịzi onye ọbụla ga-azọ nwunye azọ onakwa be ha mewakwa ya ihe a na-eme maka na ka m gwa gị ndị ọchịchị obodo Naijiria ka ha si eme na mbụ onwe ha kachacha ha mkpa ha si na onwe ha nke Igbo abụ be ha ha si na be ha nke ite ọ bụ ndị ọ gbara ha na ha ị na-aghọta ya bụ ọ bụrụ na etu esi wee kee ya onye bụ unu zọta ihe unu ga na-ekwuzi bụ ihe ọ bụla ọ ga-emebu unu ya mewe na nke anyị na-abịa ama na ọ na-abịa ekwenyeghị na nkwenye mana Chizi ọ bụrụkwa dịka cheru izu ọ bụrụkwa dịka na asị na Chimaroke mee na Agbani na Omero na ebe ọzọ na ebe ọzọ mba Chimaroke rụọ ọrụ na be ha mana ọ rụkwa ebe ọzọ ọ rụrụ ụzọ na Nsụka rụọ n'Udi ruo ebe ọzọ Sullivan rụrụ ọrụ na be ha mana ọ rụrụ ụzọ na Nsụka ruo ebe ọzọ ruo ụgwọ anyị na-eme na Nsụka mana ọ na-arụ ụzọ na Nkanụ arụ na Udi onwere nọ na-enecha anya asị na aka eme na be ha mana inecha Chizi mgbe o ruru gị bụrụ na bụ unu oru ọ bụrụ na ozugbo iche na ihe a ọ bụrụ n'udo na ihe a na-eweta udo nwa mmụọ ya megide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ. Ife abịa ọsọ obodo emejikwa gị na-eghe ọsọ obodo ihe ọ pụtara bụ na mgbe mbịa n'ugwu nwe ha na-asị na onye baa odozi ibe nna ya ọ dị nnọọ ka kọnvesị ebe ọzọ wepụta ịga ebe a na-achị ọchịchị obodo onwere onye ọ bụrụ ibe onye Nsụka na-aghọpụta ka na-achị obodo Enugu ọ bụrụ ọsọsọ ndị Nsụka na o nwere agwa mmadụ sọ votu na sọ ntuli aka ndị Nsụka na-ekwu na ihe ewetara udo isi na ọnya ya so obodo emechikwa gị aka mbịa achọpụrụ obodo dịka Anambra mgbe Peter Obi chịrị Anambra Peter Obi bụ onye agụrụ mana o nwere onye mma na Peter Obi bisi agụrụ maka Peter Obi na-abịa ịchị obodo na-achị obodo na were mmepe dozie ebe mana agbakwara ka a ga-esi wee na-ebugharị ya ọchịchị na Anambra onwere obe Peter Obi apụta sị na magnosi na Central na attention ya na ebe ọ ga-enekwasị anya mọjụ bụ na Central. O nwere mgbe ugwu apụtasị maka na ya si na ya ga-enekwasị anya na mgbe Chimaroke chere ife niile mụ na akwụkwọ ma everything na walụ ọ bụrụkwa eziokwu esut dawara Agbana law school nara Agbana Effort Secondary School nara Agbana kịta na tọnel na ihe niile arụgasị anabịa Commerce Secondary School n'Ọba Polytechnic na Nsụka elọta na ife gbọrọgbọrọ ọ bụrụ ta ga-esu nacho ifepụta bụ na ifepụta bụ na enwere ike na efu na-enwere ike na rafili ebe na-abịa ịgago Oji River ịgago Eziagụ na Asadi Udi na ịgo Oji River ga Eziagụ ifu na ege ime ọgwụ ọ dịka na mmepe eluru ebe ahụ na fejiduka bụ na maka ebe dị n'Oji River erika ebe dị n'Oji River ana m abịa maka na attention of the government gọọmenti na the more gọọmenti focus on na the gọọmenti na onye na-achị na were anya niile tụkwasịgoro ebe obi maka onwe ka ọ sị na a na-ebuzo tụkwasị anya n'onwe ha tụkwasị anya n'ebe ha si ha na-ewuru na-atụkwasị ebe Chizi mana ị na-ekwu na akpọta onye ọzọ na tupu onye ọzọ mere ka esi chọọ ime ya na ọ ga-agbanwe ọ ga-agbanwe ma oge ji gbanwe ife ọ ga-eji gbanwe bụ na onye mbụ emego ya onye bụ eme ya onye ịtọ mee ya ife a ga-eme bụ ife a na o nwere kwuru na ọ gago onye ọbụla ewerugo ndị East ewerugo West ewerugo North ewerugo ife oge erugo mgbe a ga-eme na a ga-azụ ọchịchị na asịzụ ọchịchị azụ ọchịchị a ga-afụli onye ka mma mosi na North mosi na West mosi na East ife dị mkpa bụ na mmiri na-agba ya bụ na ikwere otu ọ dị
ndị Igbo na-asị na kemgbe na enyebe na ha abatabeghị n'ọchịchị na ndị na-achịta ọfụma otu a ndị na obi nke gị ndị na-achịta ọfụma na ndị Igbo ekwesịghị ịpụtazi ebe ọ bụ na a na-asị na a na-ebugharị ịma na ewe oge ebugharịrị ya asị na ndị ugwu ga-eweta ebugharị ya ndị ndịda anyanwụ bụ ndị West Yoruba a na-aba na ọ bụ ha na-emegide ha ewere ya onye ebe ha ugbu a ndị Igbo na-aba na-emegide ya bụ na ihe na-ekwu bụ na ndị Igbo ekwesịghị ịpụta ma na-ekwesịghị ịpụta ya n'ala Igbo adị m ekwu ya na be njọ ịgwa gị bụ na ọchịchị na ya na-akpọ bụ ndọrọ ndọrọ ọchịchị onwe ga-anọrụ be ya abịa were ọchịchị na asị gị were chịba ndị Igbo na eke Naijiria ụzọ ebe nwere mgbago ugwu na ọdịda mgbago ugwu na Naijiria nkịta na politikali eke Naijiria ụzọ anụ abịa North East ị na-ekwu na geopolitical zone a sị na ihe kọchara na ọ bụrụ onye isi ala si na South osote ga-abụ from North onye isi ala si from the mgbago ugwu na osote ga-abụ from the South na nwa mgbe ọchọ sị gị South East South na ihe constitution kwuru bụ na ihe constitution recognize bụ South East South and North kedu ihe kpatara ọchịchị mgbe na ọchịchị ga na South first mbụ Obanjo chịrị then ya na mecha si from North n'olu na mgbe ya na nwụrụ maka na onye na-esote bụ onye South bụ Jonathan owere ọchịchị ya bụ na ndị Igbo kwesịrị iwere weghachi n'aka Chukwu kịta na ọchị na-echeta to South kedu ife anyị nwa bụ ndị Igbo na-agba na kemgbe anyị na-agba iji onweta ya ụbọchị maka na onwere a na-agwa onye ọbụla na-achọ n'eziokwu onwere mgbe anyị jiwe na nọ n'ime be anyị mespet na-aga ewere ọchịchị ihe na-ekwu tupu a na-eche bụ na ndụ ka n'ọnụọgụ chịba ọ dị ka n'ọnụọgụ onwe na-akpọ negotiation onye ka a kpara na ọchịchị na-aga na-ebugharịrịzi na ya mba nke na ike na-ekwu protection ọ dị ma echiche ọnụ maka na maazịrị m ihe na-ekwu ikwuru gbago isi na onye ọbụla pụta chịwa osisi ọwụ ya azọ na nwere ebe a ga-abịa bụrụ ụkpọ ọchịchị bunye mmadụ na osisi ọwụ ya ịbịa akwụkwọ siri enwe ya na-akpọ negotiation ịbịa nọkwa na otu ntụkwa na anwasị na iwu Naijiria sịrị na oru ndị South oru ndị ezucheru kuru mmiri nwụọ ihe a emere na iwuzi oru ndị a ọ bụrụ etu esi wee sị na oru ndị a ni ọsọkwa eke ya ụzọ ịbụa na ndị aje ndị eje ọsọkwa eke ya ụzọ iri na ndị aje ndị esoro ha chabụ ofu gịnị kpatara asịrọ na mgbe ọbụla a chịchara na Naijiria achọrọ ime ntuli aka so onye ọbụla ọ masịrị ya pụta na onye ga-azụtanwu ya zọrọ a na-eme ya etu anwa n'obodo dịka Naijiria maka na ka m gwa gị etu o si wee dị ọchịchị gọọmenti bụ agbara ọhụụ na be anyị ndị ọcha wetara ya mana ndị ọcha wetara ya nere anya wee fụ na anyị adịrọ ka ha na o nwere ka anyị si akpa agwa nke anyị na o nwere ka be anyị si wee dị wee hazie tụgharịa ihe wee kpatụchaa ya aka ka o wee bụ na ọ dabara anyị ọfụma ebe a sị ka ọ dị ka o si adị na Amerịka nghọta mụ na gị Amerịka nwee na etu ebe onye si bịa na ebe onye si pụta na ebe onye bi maka na Amerịka na-agbanyeghị ebe ọ bụla a mụrụ gị na Amerịka abụrụgo be gị mana be anyị amụọ gị na Jos onwekwe ndị Jos na ka a ga-ekenye gị ị ga-anabụ unu ị na ya na-agwa gị ị masịkwa na Jos ka ị pụta na Jos na ị na-achị onwe ndị ọtụtụ ndị Naijiria nọ na Amerịka mana ewegoro ndị Igbo ụfọdụ nọ na Lagos chere ndị a nyere ọkwa onye aka na-agwa gị na ihe na ha o ji nwayọọ nwayọọ mgbe anyị ruru ebe anwa anyị ruo na akwa mmiri anyị agafe mmiri mana kịta ihe na-agụ izu bụ na etu esi wee hazie ya maka ejiri ajụjụ si o ya bụ na ndị Igbo akpachara anya kpachapụ anya kwapụ na ha ama chi na ọ dị gị mma ihe o kwuru bụ ndị Igbo jee zọwa ndị na-azọ ị na-achọ ịgwa m
na ndị Hausa zụtara ya azụta na ndị Yoruba eji zụtara ya azụta. Mba, mgbe ihe na-eme na Naijiria o nwere etu ị ga-esi wee ghọta ya ma ijero na mbụ mgbe Naijiria pụtara wee mara wee tụrịa soro ya mara wee rute ebe anyị nọ kịta. Mgbe ndị ọcha na-ana ha were ụkpọ ọchịchị bụrụ ihe niile bunye ndị ugwu n'aka. Ị na-ekwu ha ejidesie ya ike agwaghasị ha unu chọkwa unu jide ọchịchị a na-ekwe etu unu ga-esi wee jide ya na-ekwe ihe unu ga-eme ma ruo taa ha na-agwa ha na-akakwunyere ha na-ekụziri ha na-arụrụ ha aka etu a ga-esi wee jee njem a jidesie ya aka ha ji ya. Onye ọbụla na-achọ ime ga-ayọ a na-esi ọnwụ na Naijiria bụ anyị niile nwe ya na oru onye a abịa ka ihe ndị ebe a ọ dị ma unu nwere ike ije na Facebook na anyị nọ na Facebook ugbu a n'ọfọ izu na ama echi ịchọ ikiri ha jee na Facebook anyị na Solid FM ugbu a ka i wee kiri wezite ozi nke gị nwekwara ka ije na Kpakpando TV na YouTube wee na-ekiri na-afụ ka esi atị okwu ọnụ. Isiokwu anyị bụ mgbughara ọchịchị na ala Enugu ka o si dị ugbu a. Ebugara na ya kemgbe esi na Enugu East buru ya wee gaa Enugu West, ọ banyere na Enugu North, eruchazie ya bụ ka esi kee ogbe Enugu ekere ya atọ. Ndị ogbe a niile wepụtacha na mmadụ wee chịa. A na-asị na ọchịchị nke ndị North wepụtara onye isi anyị bụ Ifeanyi Ugwuanyi gburugburu na ọ ga-ebe n'afọ 2023 na ọ bụrụ na obe na ekwesịrị ije bidokwa n'ebe ọ kwụsịrị ka mechi gburugburu nọ ka e wesikwa ebe a gbadaba. Ụfọdụ si mba na onye ọbụla pụtaba na ọchịchị onye kwuo uche ya, ọgbọ ọbụla pụtaba wetaba mmadụ. Ọ ya ka anyị na-ekwu na nkenke izu. Kedu ihe ị nwere ike ikwu tupu anyị agbapụ ekwentị ka ndị ọzọ wetire ya ọnụ na nchịkọta okwu? Onwe obodo nchọrọ ịgwa n'Imo steeti, mana ihe anyị na-ekwu achọrọ aka niile n'Imo steeti wegwa gị na Richard Chalọ na-agafe aka na-agafe ya ọchị gafee ike Emeka Ihedioha chi afọ chia ọnwụ na ọchịchị akwazi n'ọrụ zonu. Ma sinsi ahụ enwere ọgba aghara. Ife abụlọ na ihe ya bụ na ebe nke ngwa bụ na ọchịchị agago na North, ọchị nọ na North na ọ gago na East, ọ gago na West. Atụnye ya kedu ka arụ si du anyị ọ ga-aka mma ka aka jiri aka ka ya aka mma ka achọ aka ọzọ. N'uche nke m nwa m gasị ka achọ aka ọzọ. Aka ọzọ na-achụgharị bụ na ka onye ọbụla azọ onye na ọ ga-ebute ọgbaghara. O nwere ihe ịwọchọtụkwuru ọ sị na nọ na-abụ na ọ bụrụ onye agọpụtara n'ebe asịsị gawa n'onye agọpụtara. Mana ịma na-ewe ogbe kachasị n'ọnụọgụ. Onwere ogbe kachasị n'ọnụọgụ. Enwere ogbe kachasị n'ọnụọgụ na ndị ugwu na ogbe ugwu akara n'ọnụọgụ. Ndị ugwu n'ọnwụ na-agwa gị na votu mpaghara na South na steeti, votu mpaghara onye ọbụla ama eme onye ọbụla gọvanọ. Ọ bụrụ na ịchọ na votu mpaghara na votu ndị Nsụka ama eme ofu gọvanọ. Ndị Southwest ife na-enwe ọbụla gọvanọ bụ na ndị a na-etiri ndị a ọta ihe a bụ na si chọọ onye kacha onye ga-agbapụta odozi Enugu. Ihe chọrọ ikwu bụ na izu bịa na-ekwu ọ na-ekwu ka ọ nọrọ na be anyị ọ na-ekwu maka Imo steeti na egbu ebe mmadụ ị na-achọ ịgwa m maka na ndị ọkaikpe ha kpụrụbere mma bịa gbuo onye ọbụla afọ n'Imo. Ị na-achọ ịgwa m na obi dị ha mma maka na enyebeghị ya ọ mmegbu ọ mkpagbu. Mana ụfọdụ dịka izu si ekwu obi adịghịkwa mma na na-ebugharị ewe ndị na-apụta ụkwa mmadụ one ndị na-asị na ịpụta taa onwe ndị ga-asị gị ka esoro ụzọ maka na ha soro ụzọ anwa ọ ga-eme ya ka ha ruo ebe ha na-eje ha, mana ọ bụrụ na ọ ga-eme ka onye ọbụla ka arụrụ onye ọbụla mma. Ị na ya na-agwa gị
na-abịa na Imo steeti ọ na-ekwu ndị Okigwe na ha na-eti mkpu na-ebe akwa na na-akpagbu ha mana anyị kwa dịka na-ebe akwa na mbugharị a na-ebugharị ya ka na-ebe akwa kedu onye a na-ebe akwa ọ sị na gịnị mere o rube ndị be ha ọ bụrụ ọrụ ndị be ha ọ bụ na ọrụ ndị be unu ọ bụ na-eketa ihe na be unu ya ewere ka e ga-esi mmeta ụwa enwere ka a na-esi meta ụwa ọ na-ekwu maka na onwere ofu ndị ga-abịa were ọchịchị ka m gwa gị kedu ihe na-eme na Naịjirịa ọkwa ịma na ndị ugwu si na ha kachacha ha bịa ka e wee megbuo ndị Igbo ha na ndị Yoruba eje kpa ka ha jikọ ọnụ ka ha kpapụ ndị Igbo ịmara n'ọnọ maka na onwere mgbe a sị na o jee ebe osi ebe a bịa na ọ bụ na ama na ọ ga-abịarị n'ala Igbo ị ga-eje kpaa ụdị nkata ka e wekpudo ndị Igbo ọ dị maka ndị ọzọ soro anyị tie ọnụ daalụ na anyị na-ekene Watchshot Amaechi Ugwuele na Izuchukwu Ekpeke ndị na-etinyere anyị ọnụ n'okwu a dịka ọ na-ada dịka anyị na-akpa maka ndọrọndọrọ ọchịchị nke aka na-achị steeti Enugu onyenwa bụ alụ anyị na-akpa dịka ọ na-ada n'okwu akpa n'ọnụ kịta kedu ka a ga-esi mee nyabụ ihe kedu ka a ga-esi mee nyabụ ihe onyenwa bụ nkata akpụ n'ọnụ akara ekwentị ị ga-eji tinye ọnụ na nyabụ okwu bụ 09097711109 maọbụ 09023111009 ị nwere ike ịkpọ 07050791009 cheta na enwe ike si nabata gị si n'ebe igwe okwu gị dịka ọgwa afọ gị gwenye ebe isi akpọ ije na Facebook nya bụ okwu nke ị nwere ike ije na Facebook jezite ozi gị a ga-agụpụta ya dịka ọ na-ada onye ka ikene gịnị bụ afọ gị ebe ka isi akpọ gaa n'iru anyị na-anụ ihe ị na-ekwu John daalụ anyị anụghị ihe ikwu daalụ maka itinyela nyelụ nakwa ịnabata gị ọfụma gịnị bụ afọ gị ebe ka isi akpọ daalụ gaa n'iru ọjọọ na anyị na-ekene gị daalụ Amecha na-ekene daalụ daalụ Ameche ọgọ gị na-ekwu daalụ ihe niile Chimaloke mere ihe niile dị mfe mepe aka ya chị ọchịchị ya ọfụma Chimaloke ya gwọdatị na sogidere nzọmụkwụ Chimaloke achị ọchịchị n'Enugu steeti arụbiri na na Enugu steeti aka adịgo mma karịta ihe niile ọzọ nwoke mbụ ugwu anyị na onwe ya na-agbanyekwa nke ya ụzọ pụrụ iche aja na nke mbụ nwanne nwoke nke m na-ekwu maka Imo steeti afọ abụgo m Achịkụde nwa mgbe m nọ n'Imo steeti many years ihe mere chụtue Achịkụde nwa wutiri onye ụgwọ tere ya na bụ Abasanjọ dị tama na-atọ n'ụdọ ahụ ma onye wotere ma Achịkụ ọdọtel egburu mmadụ n'ebe ahụ ọfụma mbere Abasanjọ ji doneti ọtụtụ ọhasị m n'onwe ya azọ ọchịchị ahụ echikwu anyị anụghị ihe ikwu daalụ ọ dịkwana mma ka a na-eme ọchịchị a otu esi mee ya enyetụ ndị ebe a enye ndị ebe a abịa na n'Enugu steeti o nwere ndị aka na-akpagbu anyị ga-arapụ gị biko maka na ọnwa ọtụtụ ndị ọzọ chọrọ itinye na ya bụ okwu anyị alụgo oke gị onye ka anyị kene gịnị bụ afọ gị ebe ka isi akpọ daalụ disensi gaa n'iru ana m anụ ihe na-ekwu
ọlụgo nwere ebe na-enwụrọ onye aka ichi obodo Enugu steeti ahụ na ewurugoro Enugu steeti maka ọchịchị ezinụlọ dị steeti because ọ bụ na eme ụta ọ ga-apụta majority have their way minority have their say but ime ụta na ọ bụ na asụsụ okwu ebe ụgwọ anyị kọndọktụ elekshọn ya onye ntụkachi ọkwa onye ntụkachi ọgwụgwọ onye ntụkọzọ achị ya ọtọ esiri eme ya ndị acha ọ dị mma bịa na oru unu Enugu is the five local government ya da local government amara ebe a ga-esi obodo wụọ ichi local government na-enwere onye ruo dị ichi obodo na obodo gọọmenti ọchị ya ebe ihe na-eme Igbo steeti ndị a na-eme Igbo steeti ọ dị mma ndị ọrụ ịmara problem na ebe ahụ Naijiria ga-atọkọ mere Enugu steeti ka ọ bụrụ obodo gara achị ọ bụrụ ọba atọ ndị Igbo steeti n'obodo steeti abịa bụrụ ori ha bụrụ prezident na ọ ka mma na na-ege ihe asụ anya dị asụ na ọ na-adị mma ịbụrụ gọvanọ for Enugu steeti develop Enugu steeti develop ọda onye Enugu ọbụrụ ya develop Enugu onye na-esi obodo develop ọ bụrụ ọbụla ego oge bịa na-agba Enugu gara ịdị too much ndị mmadụ ga dịkiri Enugu steeti ndị ahụ ndị na-agba na-aga ọrụ n'Enugu ndị na-eme na-aga ọrụ n'Enugu dari azụ obodo ndị ga-esi na ọba Nsụka na-adịkwa ọrụ n'Enugu ndị ga-esi na Nsụka Nsụka menta na-adị ọrụ n'Enugu ndị na-aga fesiti obodo ndị ọ bụrụ obodo ibe ndị ji ebe nke mume ka onye ga-eji bado anyị anaghị ihe ikwu disensi anyị anaghị ihe ikwu anyị nabatara gị ọfụma daalụ maka ikpe anyị onye ka ikene gịnị bụ afọ gị ebe ka isi agbọ atịkpa ọ ga-adịrị gị na mma gaa n'iru anyị na-anụ ihe ị na-ekwu daalụ na m daalụ ihe abụghị omenala ndị Enugu steeti idile ekewe ihe eke etu uche aga anyị enwebeghị nsogbu maka ya biko ha debe aka etu esi mekere ihe ala aga biko odiriba unu ntị ka onye bute ike ọbịa jebe ọtụtụ were odiriba ala ụdị nke ahụ odiriba enwebeghị ọtụtụ isi nke eji mewe Enugu steeti somere na-eri ihe etu a na-eme ndị asịa ịmana oge ndị anyị ụzọ odiriba uche ka m na-ekwu adịmekwu uche ndị odiriba ekele m unu anyị anaghị ihe ikwu daalụ maka igwe anyị uche gị onye ka ikene gịnị bụ afọ gị ebe ka isi akpọ anyị na-anabata gị maazị Ọjị gaa n'iru daalụ ma gịkwa daalụ ọ dị m ka enwe ndị zitere ozi na Facebook maazị Ọjị daalụ anyị aghọtago ihe ị na-ekwu daalụ nke anụ si n'aka Okafor Timothy ụtụtụ ọma nọ banyere ihe ndọbiri ọchịchị n'Enugu steeti enweghị ihe dịka zoning maka na onweghị onye ga-ewetenwu akwụkwọ ma ọ bụ kwuo ebe ọ nọ wee kwekọrịta maka ya bụ mbugharị ọkwa ọchịchị n'Enugu steeti onye isi ndọrọndọrọ ọchịchị APC n'Enugu ekwuola na enweghị ihe dịka zoning n'Enugu onye kwuru nke anụnwa bụ Okafor Timothy onye nwabịa eje na Facebook anyị wee zibata ozi ya Anthony Arụkwe sịrị anyị ụtụtụ ọma nọ nke anụnwa si n'aka Comrade Ono Ejike
ụtụtụ ọma, aha m bụ Comrade Ono Ejike, abụ m onye Ngwo. N'okwu akpụ n'ọnụ taa, ana m asị na ọ ga-aka mma ka ebidokwa na Nkanu wepụta onye ga-achị Enugu steeti ọzọ. Ekenekwa m ndị Solid FM. Onye ka ekene? Gịnị bụ afọ ka ebe ka isi akpọ? Chukwudi Nọt, tinyela anyị ọnụ n'okwu. Daalụ. Mana nke bụ eziokwu n'uche m ka o si dị m n'obi, m chọrọ ime ka unu mara bụ na ihe a niile anyị na-adọ ọchịchị gara ebe a, ọ gara ebe a, ka m na-esi apụta ọchịchị ndị a, o nwere ọtụtụ n'ime ha ka ha ji wee na-apụta mbụ ihe ahụ ha bụ n'obi, ihe ahụ ha tụrụ n'ọnụ ha ka ha na-eme. Ihe a na-adị eme anyị bụ usoro okwu ọnụ m eso n'omume m. Sọsọ ya bụ ihe anyị, sọsọ ya bụ ofu ihe, mkpụrụ ihe na-ewe m iwe na ọchịchị asị ma ọ bụ na mgbago ma ọ bụ na ndịda ma ọ bụ na ọwụwa anyanwụ ka esi eweta, o nwere ebe ọ chọrọ nso. Mana ofu ihe m ga-alaiki ka anyị nta mee, ka anyị jikọta aka anyị ọnụ ka anyị nwere onwe anyị. Daalụ. Dịka o si ada na nchịkọta okwu izu ịnọ na ihe ndị mmadụ kwuru, kedu ihe ị ga-atinye na nkenke maka na oge na asịsa anyị kwarapụ Ya tinkom ole. ebe nkwụ ka nkwụ ọchịchị ihe akpọrọ ya na-akpọ bụ ndọrọndọrọ ọchịchị, ọ bụ onye ọchịchị. Ndọrọndọrọ ọchịchị bụ na onye ọbụla tozuru, onye mana na o tozuru oke echi Enugu na 2023 ya kwadopụta. Because ihe a na-asị na ka nyere ọchịchị na enye ndị ebe a, enye ndị ebe a na kenye were eke ka rodo anyị anya dị mma ka na ya dịrọ mma. Na nchịkọta okwu gị, onu ndị mmadụ na uche onye ọbụla bụ ka o si ebe a o jee ebe a, o si ebe a o jee ebe a, na etu aka ọ ga-esi wee zụọ onye ọbụla. Achịkparazin kwuru ihe bụ eziokwu na olileanya dị n'otu ụbọchị na ọ ga-erute ha, mana isi onye ndị Oji River, isi onye kachasị anya bụrụ ịma na ihe a anago na be onye ọkacha wee dị ike dị aka. Daalụ. Otu a ka anyị ji fee n'okwu akpụ n'ọnụ n'ụbọchị nkịta. Ndị ahụ ịnụsoro onu ha bụ Izuchukwu Ekwueke. Ọ na-akọwa ihe na-eme na obodo n'ụlọ ọrụ ebe ọ bụ onye mgbasa ozi. Amechi Ugwuele bụkwa onye na-ekwu ka o si ada n'obodo, na-akọwa ya na ụlọ ọrụ anyị ebe a. Okwu akpụ n'ọnụ anyị kwuru bụ mbugharị ọchịchị n'ala Enugu ka ọ ga-esi wee dịrị onye ọbụla mma. Ya ọ ya ka anyị kwuru. Jebezie na Facebook maọbụ ebe ọbụla gbabazie onye ọbụla na uche ya. Cheta na alụ niile atụrụ ebe a na okwu niile ndị niile kpọrọ akpọ bụ echiche nke ha, ọ ka o wee dị maka anyị na-ekwu n'ụlọ ọrụ ebe ọ bụghị echiche nke anyị na Solid FM, mana ọ bụ uche ya njọ dịka ha si kwuo ya. Abụ m Chiziane Ajịbọ. Na m ga-ebugharịrị ọnọdụ na ọkwa elekere ya 4 aka m nọ ya. Ọkwa elekere ya na-eme ya n'ụzọ omenala, n'ụzọ pụrụ iche. Echi anyị na-emekwa ya oge ahụ ka ị ga-abụzi were ọnọdụ n'oge agụ nkwọ, o wee bụrụ ya na ihe anyị na-eme ebe a bụ iji Igbo ya ele wee na-agbasa ozi. Ya mere anyị ji na-eti Solid FM na-eti. Ije na Facebook ịchọta m dịka Chiziane na ọ bụ Kpakpando TV, maọbụ ije na YouTube ị ga-afụkwa Kpakpando TV, kiribe ihe niile anyị na-eme ebe a. Ijekwa na Facebook ifo Solid FM, ije na Twitter kwa Solid FM, ije na Instagram Solid FM gwere chimchim. Ya jee soro na anyị ka anyị kpabanụ nkata wee na-aga. Abụ m Chiziane Ajịbọ. Ọ ga-adị No,